na-asọ ibe niile eli ka ndị na-asọ n'obodo anyị ogidi anyị na-asọ na-eke nsọ iburu moto feke gbakwa bureki o eke ide mmiri mana eke na nwanya bụ n'ọnụ n'ogidi eke na bike bụ n'ọnụ n'ogidi ekewala anya banye Abakaliki ndị aba abụọ ndị ikpotu fachụba eke ọsọ ifu na eke ma agba ọsọ ndị aba kpata eke aka asie ya esie ata ya ata amịa ya amịa ata ya ata arụ ya arụọ ata ya ata mgbe afọ eke ahụla azụ ọ na-emeghata si na mmadụ alarụ ojego obodo ijide ibe ndị na-eli ka ndị na-asọ ibe ndị na-eli ka ndị na-asọ n'o na ndị ọka na-asọ enwe nsọ na ndị ọka na-asọ enwe baji eme ime ọka enwe baji akwado alụsị enwe na dike bụ n'ọnọ n'ọka enwe na nwanya bụ n'ọnọ n'ọka enwe wala anya bata obodo anya ogidi anya ejide enwe ka enye elili aka enye ọgbọ ama anya ụla aka enye ọgbọ ama anya ụla mgbe afọ enwe aghọla anụ asie ya esie ata ya ata mịa ya mịa ata ya ata mana emeghata sị na mmadụ alarụ ojebe obodo ijide ndị nnobi na-asọ eju na nsọ ndị nnobi na-asọ eju na ejuna na nwanya bụ n'ọnọ na nnobi ejuna na bike bụ n'ọnọ na nnobi ejuna wala anya banye ogbu n'ike ndị ogbu n'ike abalị ya ababa akpata ya akpata esie na esie asie na esie ata ya ata agwọ ọnya agwọ ata ya ata ejuna ọlụkongo omiti emeghata sị na mmadụ alarụ ọ na-abụ obodo ijide lọdụmantis ọ bụ eziokwu ibe ndị na-eli ka ndị na-asọ ibe ndị na-eli ka ndị na-asọ n'ohu ka ndị agụrụ na-asọ agụ iyi na nwanya bụ n'ọnọ na agụrụ agụ iyi na dike bụ n'ọnọ na agụrụ agụ iyi wala anya banye Owere ndị Owere esie ya esie asie ya esie ata ya ata asie ya esie ata ya ata amịa anya amịa ata ya ata waịpa ọ bụ eziokwu ibe ndị na-eli ka ndị na-asọ ibe ndị na-eli ka ndị na-asọ n'ohu ụmụnna na-asọ azụ isi azụ na nwanya bụ n'ọnọ n'ụmụnnya azụ na dike bụ n'ọnọ n'ụmụnnya azụ wala anya banye ọgbarụ ndị ọgbarụ atụ anya eriri ewelugo tinye na mmiri ka ya anya eti na mmiri azụ aghọrọ pọinta nke ilu azụ eje galaba ọnụ esie ya esie ata ya ata esie ya esie ata ya ata ọbụrụ pọinta nke ilu ite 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 ite